na di enụsalụ di na nwunye di ewesị na ya chọrọ ụmụ na-ese ya sị ya na ụmụ na-anọ ka ya chọrọ na one ya ga-ebu nwoke a ga-amụ di ewesị mba na ọ ga-amụrịrị ụmụ na-ese ya gwa eju o wee na-eselu ha okwu ịghọtago ọsịbụ natural sense na onye nwa bụ nwaanyị kwesịrị ikwu ụmụ na one ya ga-ebunwu maka na arụ ya ka ya ji ya ebie na ọ bụrụ di ya ga-ebie akwa ịghọta di esi ya mba na ọnya bụ nwoke kwesịrị ikwu ụmụ na one ha ga-amụ maka na nwoke ka ya bụ na ya anụrụ ya anụ nọọ ihe ya chọrọ ịghọta kịta ya gwesị ya na ọ gwara ya bifo wee nụbịa nọ ka ọ nụsara ya ka ọ gwara ya na ụmụ na-ese andị na ya ma mụnwa ụmụ na-ese nọọ ụmụ ịnọ ka ya ga-amụ ọsị m nne na the thing na-eselu ha okwu which unu ga-anụ the full story tomorrow mana ị na-actual sense na ya chọrọ ịma chee ihe ọfụma because na ajụjụ abụrụ ajụjụ ụmụaka ịghọta kịta ajụjụ ndị dị matured n'ime uche gị kedu onye ọdụgụ ka ọnya kwesịrị ese na nna ụmụ unu ga-amụ ọ nwoke ga-esi igbo gị ka nwaanyị ga-ebu nwa maka na nwaanyị ga-ebie for 9 months wee mụọ maka na nwaanyị ma lụọ ka ume dị ya na-arụ ọ ga-eji wee bude nwa na ọ bụrụ nwoke ga-esi igbo gị ka ọ dụrụ ma ịjụkwa m o mana unu eji n'ife ukwu wee jọji so nwanne m kedu ife ilu ọ nwoke ka ọ nwaanyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ